Mmadụ nyere gị onyinye, mmadụ mere gị ihe, aka ị ga-eji si onye a ndaalụ na o meela maka ihe o mere gị, sị na thanks. Cheta na a sị na ekele onye akịdị, ọ gwọta ọzọ. Mmadụ mere gị ihe, si onye a ndaalụ, imeela, Chukwu gọzie gị. Mepee ọnụ kelee ezi ekele. Kedu nke bụ thanks? A ga-agwakwa gị ihe niile agwa otu ya? Mba, bịa ṅụrụ ara tata, aga m akụziri gị akụziri. Metụrụ m aka n'akara ịhụnanya, tinyere m okwu na ngalaba okwu, tụsara m ozi a ma sonyekwenụ m. Pụtawa n'ezi na ụmụ amadi na-echu unu. Ụda nsọ.